Ma ewu na mmiri a ma agba ọsọ anyị sasị ya nke bụ dynamic security ka m ji achụ ndị a ejigo many people onwe ma ndị na-emesi na shu ya na-esi ife ndị a, ma ndị na-esi nri ya na-esi ihe ndị a. Ihe ndị a ka achọ ka anyị kwụsịsị ya. Nọọsụ izu na mmiri besi ihe maka anụ ọbụla ịgbọbụ na mmiri, ọ na-eji na mmiri nwụrụ ya. Ma ndị ọ bụrụ iri nwa na-eri ga-eri ya. Ọ bụla n'ime anyị na-eri nri n'ilo and amụghị ibe anyị ibe anyị na-erisi n'ilo. Ọ bụzi ife mmadụ ji wee chụọ aja. Biko, and ife anyị mebe this platform anyị na-eme this anyị na-eme na ife anyị na-eme, ọ bụ ka anyị fụ onwe anyị n'anya. Oyibo, oyibo mara anyị dị maka onye bụ medical doctor njesi school na-efosi mmiri na ọgwụ ụmụ ife na-anya ya na ọgwụgwọ. Nwunye m ga-eje ụlọ ọgwụ kịta. Ụmụ onye nwoke nwe ya jere ụlọ ọgwụ, o spend almost 170,000 a na-etreat task force nke emesi ọgwụ ha. After ebiri na treat ime ife o ji zụta nwa ya 4,000 ka eji mee nwa ya nwa afọ nwa ya na-eme ife ọbụla dị ya n'ọnụ, ọgbapụ nyụa, ọgbapụ ọnyụa. 4,000 ka eji mesie ya nwa afọ. Ozugbo nwatakịrị na-eri nri, ahụ adị nwata nwata egwuru egwu. So oyibo mana anyị dị mana etu anyị si eme meeting na a na-amalite ka onye na-eme nke onye na-eme olu na nke gị otu ọbụla enye gị. Mana the most thing bụ na anyị n'anya anyị na-agba nwa anyị mmadụ nne anyị na ọ na-emebi ife anyị na-eme. Onye onye ọbụla ana achọ ka anyị nwee unity. Anyị nwee unity, enwe love within ourselves, anyị nwebe anwụrụ, amara ife anyị na-eme, amara ụlọ anyị dị. Anyị si nne ebe even sef na anyị need ka anyị nwee crowd, even 30 adịgo anyị mma. Mana anyị need bụ ndị bụ na 30 bụ 30. O nwere gọọmenti ga-eme kịta pụta na gọọmenti atụ na na anyị bụ, they will listen to us. Gọọmenti mana anyị nọ ezi obi na-esike ike. Nkwe onye na-emekwa na atụkọla ezi eze aja obodo ọbụla, mana a na-achụ aja and onye ọbụla na-achụ aja ebe suppose ka achụ aja. Ọ bụ ebe ọbụla efe tinye aja, a na-achụ m aja n'ime ọfịa, achụpụ aja ka anyị nwee ofu obi ka a nwere gabala anyị. A ga-eke nwanne anyị nwaanyị agwa obodo zi anyị ozi, mana a ga-ebu ọfụ ife na ọ bụrụ ife information anyị nyere ka anyị fụ alụrụ ebe ozugbo ahụ ma afọ agwa na nwoke na nwa chọrọ ha ojaka ozugbo wepụ ya with happiness without nsị nke amụghị ife asa ise mmadụ agbaziri ife n'ụkwụ ije mmiri nọ ma na-abịghị chọọchị nọ ma na-abịghị bụ na mmiri ibesi ekpere. Ọ bụ iwu na ị ga-agba ọtọ na mmiri wee wụọ ahụ. Ọ bụ iwu na ị ga-agba ọtọ wụọ ahụ. Obe okorobịa etu ụmụaka jụ omegbo m n'anya. Ọ bụ na ikpeke ekpere dị nsọ, yiri akwa yi dị nsọ, kechi isi, ikpe ekpere na mmiri, ọ ga-aza ya. Ọ bụ na ịgba ọtọ kpe ekpere bụ na gbaza nnọọ. Ee, biko, ayọ ka anyị na-ayọ. Ife anyị niile bụ any program dị n'ebe a ka ha anyị dị program ka anyị solve anyị ka anyị bụrụ ofu. And one bụ na anyị chọghị ọnụ ọgwụ mụọ ọgwụ mee nke a. Anyị niile ndụ ọnụ inwe ego nwere anabeghị inwe ọgwụ nwere anabeghị. Ọ bụrụ inwe ego nwere ana support anyị tupu anyị na-eme na-aga. Anyị bụ na from now to 2027 na anyị bụ ndị dibịa nọ na Oshimiri South na anyị ga-enwe ụlọ nke anyị ebe anyị ebe a bụ anyị ji aka anyị lụọ. Ọ bụrụ a remark to government, ọ bụrụ remark to every one of us n'ebe a. I self pụta nwee calendar no ndị a bụ ndị mere ife na-eto ọ dịghị record to come. Ebute ji nwa ike nọchie anya gị, ọ pụta ji nwa m ike nọchie anya m. A na-asị na nna m mere ihe dị etu na etu a, ọ ya bụ otu na-aga. So na ife nwanne anyị bụ achọ ka ọ bụ wasting of time ndị n'okwu tata gbazie onye ọbụla. Then onye ọbụla nwere ike otu ngwu ị na-ekwu ya ihe dị to point. Ọ bụrụ nke nke ọyị ikwu dị mma iwe ya aka esi ndị support nke onye ahụ. Ife anyị niile, ọ bụrụ na onye ọbụla n'ebe a ga-ekwusi okwu, mana at the end of the day ka ọ bụrụ na enweta ihe dị mma anyị ji na n'ebe a taa. Second, ọ bụ nkirisi ndị eze nwaanyị nọ n'ebe a, ndị dibịa nwaanyị nọ n'ebe a. Sorry, nkirisi ndị dibịa nwaanyị nọ n'ebe a. Biko, nkirisi ndị dibịa nwaanyị nọ n'ebe a, obi a na-asọ m a na-atakwa nsị iwu anyị na-etiwe ọna iwu nke a nkweta ọ dị mana onye ọbụla nọ n'otu a, nwoke nọ n'otu na nwaanyị nọ n'otu a eme na-eme na na-eme boyfriend na girlfriend. Anyị ekwuga wee so stamp eh so that na onye ike na-ayị chairman dị na-emere na-ayị chairman ikwu okwu sị ma chairman amata ihe ha chairman mee nke na ọ bụghị anyị chọrọ anyị wetu chairman ọnọdụ onye ọzọ abanye. Mụ bụ grand patron mee nke na chọrọ unu ewepụ m na ife unu na-emeta dọbụ unu mma. Ife anyị bụ way forward of this anyị na-eme and achọ ka this union anyị na-eme na ka ọ bụ one unity. And this form, because achọrọ onye ọbụla agba anyị onye m ike bụ ya surety or member of our place or your landlord, mana achọrọ ka m ebe onye ọbụla nọ. Ọ bụrụ na gị nwere company ji arụ ọrụ, good and fine. Ọ bụ ego si ike, ọ 20,000 e ga-register anyị, passport ị ga-adị anyị, amara ebe ibi, mara onye surety ni nke si aja ama ma maka echi. Onye ọbụla na-eme dibịa, onye ọbụla bịa be isi nwere ọgwụ egbe, bịa nwere ọgwụ egbe, na-eji agwọ ọgwụ egbe. All the security need ọgwụ egbe, maka very soon gọọmenti ga-send some people, spies, na ejebe onye ọbụla. Onye ọbịa ọsị na ọ na-azụ ata trọ n'onidi ọgwụ egbe, onidi anya afọ ntị gị na ekwu onye record. At the end of the day, aka na-agbawa ya ofu aka ihe ga-ekpebe ikpe. And we the board and we the meet nine work, we can support you in that. Mana mmadụ ibe ịchụba anyị ọlọlọ dị na-achọ na-emegide, we can stand for you. Anyị ga-enwe lawyer who will stand for us. Ka anyị kwụsị ike, mana ofu obi ga-eme anyị kwụsị ike. Otu ogbo na ogbo. Ogbo egwu na-akụ efu egwu. Onye nwere onye nwe ife ọ ga-ekwu ya baa ụlọ ya kwuo anyị. Call out. Say, appoint somebody and you call the person. Silence, Obiko. Biko, gekwanụ ntị o, gekwanụ ntị. Your name, sir? Adị m very grateful, obi dị m ọcha na meeting ya. Mụ abụọ esi na ama mbịa meeting. Biko, na-egekwanụ ntị. Ekwuru m ekwu ekwusi ike na ama mbịa meeting ụmụazị. Ndị ndị anyị chebụ meeting ya bụ nwa anyị mkpụrụ onye so. Na nna gị fa. Na mama gị fa. Biko, amplify. Obere ma abịa meeting etu a na abịa meeting. Ebe ọ bụla adịka adịka ice water a na-enwe mkpọtụ. Onye kwuo ibi anụ, onye kwuo ibi anụ. Thank you. Onye kwuo ibi anụ ya, onye kwuo ibi anụ ya. Maka ndị ka anyị bịara asịa. Maka ndị bịa nwere ugwu. Ndị bịa nwere respect. Ọsọ ndị bịa ndị bịa magịta ibu dibịa, mgbidi mata njem. Ewuche to start it. Ka okenye dibịa dị ka okenye mata dibịa. Mmụọ sa gị ndị bịa abụghị asị onye anyị. Arọ mbe nna gị sa gị dibịa, arọ mbe nne gị sa gị dibịa. Ịtọkọ otu nke ndị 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 nwe sachi onye ọbụla. Petra a na-akwanyere mmụọ ugwu, na-enye mmụọ respect. Ọ bụrụ na ị bụrụ dibịa, nwata nwaanyị bịa mbe gị, ị na-eri anya, yuzuo gị. Anyị eme ihe n'oge nke anyị. Anyị na-anụ nkịrịka akụkọ too much. Anyị bịa meeting. So that thing mere m ji sị na onweghị ihe na-eme ka m bịa meeting ụmụ kirikiri nwa to start it. Mana nke ụmụaka nke ụmụaka ji bata na nke ụmụaka ji bata na na okwu anụnwa ele m nwatakịrị anya na onye nke anya na onye nke anya chi, yes, na eji m abịa meeting ya, because ife na meeting nke m bịa mbụ na mbụ na ndụ ife ọ bara m na ntị. Abịa m nke ịbụa, ọ bara m na ntị. Nke ịtọ ya ka m ji decide ji na-abịa meeting. Ewe m na-agba anụ another one bụ na ndị na-eji achọ ọja na mmiri efere task force ekwe tinye ọ maka onwe ya na mma. O nwere ndị na-abụrụ ndị dibịa na-eji achụ aja na mmiri. Iruo na ndị Yoruba, iruo na ndị Yoruba, akparapara gị igwu mmiri iburu jee ịma ndị achụ aja. That in the bad emere n'oge nke anyị to start with. Iburu eze nwaanyị ịchọ ije mmiri, ndị be tosiri ndị be nwaanyị, ibu ndị be nwaanyị ma ndị be nwoke, mmadụ gbafere mbe gị ije chegbu ndibịa, ijegbu ndibịa, ndibịa ni eduru gị jee mmiri. O nwere na-akpọ ọfọ ndibịa, ọfọ ndibịa eji ekpere na mmiri ndị ekpere mmiri iche elele gị. Point of order. The point of order na-enye ịfụgo fefanye kwụsị n'ebe a. Ọ bụrụ na ụmụ advice na-enye anyị based on that. Mba, anyị ndị ka ndị oyi na-ekwu, just go straight to the point. So, biko, biko, excuse me, please. Biko, ọ na-ekwu ebe a, adị m happy. Adị m happy ife a na-ekwu ebe a. Na anụ onye ọbụla bụ dibịa. Enwere nwe onye nwata dibịa, enwere okenye dibịa. Onye ọbụla maintain ọrụ ya. Ma a bụrụ na liberation dibịa. Ma ife dị na dibịa, ma nsọ dibịa. Ife na onye ọbụla bụ onye. So ha ha dị m etu a. Kụọrọ nụ aka. Ngwa na-ege ntị biko. Otu ogbu ogbu. Adị m very happy for turn ọsọ. Biko nụ otu otu tọrọ na ọkwa. Natọ ọkwa nụwa. Akwụkwọ meeting ọzọ. Nọ na-agakwa. Meeting na-akịta anyị chenjigo. Anyị reform ga ndị ntoju. Andọ n'ike aka ụzọ ndị nna anyị. Ụfọdụ ife chụrụ anyị ụla. Mana ọ jụgo oyi. Ọzọ dị n'ime nchọ itinye ọnụ n'okwu a. Ọrụ dị n'ọrụ ị na-alụ. Ọ ga-esi ati mmadụ n'ọrụ. Ọnọdụ ike dukwa. Adọ ọrụ bịa si adịbe, agụ na nkụ dị na-ebi ya. Tupu ekweli nke na-edoni. Anyị nwe ọzọ eze nwaanyị. Ife anyị nwebụ dibịa nwaanyị. Ndị nna anyị na-eme ime. Onye nwe ọgwụ, ya wepụta, ya kwụsị nwa dibịa nwaanyị ibe. O si eme, mara na ebe ọgwụ ata. Mkpụrụ ọgwụ iwe ga-eme nwa iwu, mmadụ ebe ya enwe. Ọgwụ anyị kwọta n'ime. And secondly, mụ ga-akwụsị ịgba onwe ụlọ ama ọjọọ. Ama ọjọọ bụ na mmadụ ibe ya na-alụ ụlọ, ụlọ ọlụgụ ụlọ, iwule kwuru soro ya iwu ọnụ a. Ụfọdụ ndị mmadụ, dibịa adịghị ọnụ megwọrọ dibịa ibe ajọ ọgwụ. And why anyị ji mee organization ahụ sụrụ adị ka anyị na-afụ onwe anyị na-anọkọrịta. Onye nwe mkpa ya kọwala ibe. Ọ bụ ife ọnụ dị very unique. Ọ bụrụ oge mbụ ụfọdụ ndị na-abịa wee buru dara ndị kwụsị ahụ. Shegbu isi abụ m dada ịfụ mana ị ga-echi egwu ya ife nke wụrụ uche. So biko nụ anyị nwere ndị ile anyị gwu eze anyị ọnụ. O nwere ebe ụmụaka nta. Ọ dị atụ dibịa kwasị atụ ofu. Onye tọ na-atụ dibịa kwasị atụ onye na-asị asị. O nwere mmụọ ya ọrụ. So biko nụ ụlọ akwụchakwara akwụcha. Anyị debela ahaba nsọ ahaba. Ahaba dị anyị mma. Onye nta ahaba adịghị mma ya na mebe. Akwa na ahaba dị anyị mma. Ọ dị anyị mma. Anyị ga-anọdụkwa na ahaba kwa anyị. Very brief. And okwu ọbụla na-ekwu ka bụ ife ga-aba n'anya maka live video. Please. Ana-ekwu bell, onye afụdara. Otu okwu okwu biko ana m ekele onwe ife m chọrọ ikwu bụ ka m kelee okwu nwaanyị. Onye nụrụ akwa ụmụ nwaanyị kwuru akwa dibịa nwaanyị maka na ụbọchị anyị nụrụ ozi a isi anyị ncha ọnụ unu ka m na-ekwu maka ana m eme ya sinsi ka unu kwuo okwu mana o nwere ekwu unu wee sị ka m kwuo ka m kelee nna anyị anyị ncha niile nọ ebe a na-ekene ife ị ga-agwara anyị nna anyị bụ Asaba bụ na anyị na-ekene anyị na-etela anyị egwu. Ịbịa na platform anyị bụ ụmụ nwaanyị eti ego egwu na-ete na nna anyị si anyị anasị na maka anyị echesigo ka anyị ga-esi buru okwu anyị na-ana o wee bụrụ na asịsị anyị nọ anyị anana ya bụ na egwu ka m na-ete nna anyị Asaba ije anyị mma. Observation. Observation. Asaba si ndị eze nwaanyị na-aba. Mana ndị dibịa nwaanyị megịrị. So two different things. Eze nwaanyị dị iche, dibịa nwaanyị dị iche. So ịmara ikwu eze nwaanyị. Ịmara ikwu dibịa nwaanyị. Ị na-edekwa gịnị? Ị na-edekwa ndị ụmụ nwaanyị ibe. Uche ndị nwaanyị ibe. Maka sọ achọ ụba. Anybody? Slow noise, slow noise. Nancy MP, Nancy MP, biko dịka ka anyị siri kwekọrịta n'ebe a, anyị sị na anyị ga-enye onye ọbụla the authority to speak as brief as much as possible. Mana ọ bụrụzie na ụmụ ọzọ ife onye ọbụla nwee ekwuni, that means na anyị ga-agaba n'ihu. Yes, somebody na-enye aka. Chairman. Ndị si ekelekwa egwu unu, ụmụ nwaanyị ekelekwa egwu unu, ndị dibịa nwaanyị ekele dị unu, ndị isi ekele ekele dị. O nwere ihe si ajụjụ si na ajụ obere ajụjụ ka ọ bụ. O nwere ihe ndị Yoruba anyị na-ego iwe n'aka ha na-eme. O nwere some boys na-abịa nara eme dibịa nwaanyị ma ọ na-emere dibịa nwoke. Ọ na-abịa na ndị Yoruba na-ego n'ime na-eji nne. So achọrọ m ka etinye okwu a ọnụ. Ọ dị n'ebe woman nọ, ọ dị n'ebe ụmụaka nọ, ọ dị n'ebe ụmụaka. Ya bụ ajụjụ m nwere. Our local 90, because without association, even they win association. And I with traditional medicine board. I don't know what guy I chief for governor. I never meet the today. It's aware. Before my name, information again to that our godfather Obogodo is the eye of the governor. The governor name is today. The governor is aware. This is my brother Olufu Metro Chimali Temple. Asaba, Asaba did not plant wine. I don't know where. For what there's a way they can check police. Go get that people like my hobby rock. Okay, go down and sell some of them later. Okay, the chair, Asaba abolish it. Then also, when any native daughter, my work my wine. I'm not going to. You forget that person. I want them mad. I want the association. I get you that person. We are not going to kidnap up. As soon as I'm concerned, you just walking up, we just been Nigeria. You pack out on Asaba. And then when they kidnap my information, if I could have given you everything on, if I would that person, if I'm going to kidnap, I can go no. Well, now more you kidnappers. I get to that person. So you have need them down the Asaba, but if you don't want to, you slowly will fake no good. If I watch it face or no good, that they can have a Asaba beginning, what they did there, and that they not pay there. But so now, please, I want to beg you people. I will go where will you DBI? DJ my brother, when I leave the way DBI, DBI was in love. Ije na aka kwale. Ọkọ sasebe bịa na-eme dibịa. Go to kwale my side there, abụ. Wee ni nwere oje gosi nwanne ya ụta ịbịa ya. Afọ anyị na-eje inwe the person afọ ọ bụrụ inwe ịbịa. Ọ na-aga. Ọ dibịa ya afụ dibịa ibe ọ kpara aga ọsị ha ọ gbara ụgwọ ọrụ. Inwe ime ọrụ. So the time you start spoiling somebody's name, the God you serve will spoil your name. You can't imagine na ụmụ nwoke nke wụrụ ofu obi na-aga n'ihu. Let us stand in the moving train so that before night aka ga na-aga n'ihu, so that eze nwe obodo nụọ ya based on onye bụ the eye of the Asaba of Asaba and the board chairman, amụmụ chairman of the chairman for the Senate nwa na ya na cooperate ọfụma ife dị ma ga-emere anyị so that ngwa anyị kpatara ga-eru ụlọ onye ụmụ anyị anyị ga-eru. But the time spe ibe gị bi onye dị police ọ bịa na Asaba Asaba banish ịma rest of mind. Like this one, I quick go to Kita. Don't want the rest of mine. If you get to Pitonu, and if we can you, and also now that we today, tomorrow, by tomorrow, the campus, they are not appoint the task force. I have by tomorrow, I appoint the task force. Then I appoint the task by Monday, everything will be okay. So that's whatever I can you. The twice as usual. Then the head of the units, most of the unit, okay, unit chairman on the ebe. Okay, unit chairman on the ebe. Fine, but when don't on the ebe. But I'm going to get on units. I'm going to get to the unit chairman. Everybody on the I gave you that list. Ndị na-operate na that Osimiri South. Anyị chọrọ ifu ma dibịa nwaanyị list and dibịa nwoke list. Then obtain all the whole everybody, all the units. Then the same thing with them, Oko unit and Oko unit nọ ebe a. Woman leader Oko unit nọ ebe a. You go to Oko unit seeking that information to my brother Bosman so that we need everybody, my woman, women, ka anyị nweta their list. Then kele afa Ikpoto unit. Kele Ikpoto. Power line. Aja onye na power line ebe a. Chidi ese ha. Unu ga-akpọ meeting unu with list of everybody na-eme dibia. Onye sizi nọma with list una report to the house. The house will take the action. Una different gulu. Then Ogbeshi, you are going to take line up of this side of ndị Asaba. Ya ndị na-eme dibia n'ebe a. Fele, unu akpa Felix. O take ka ma ndị na-eme dibia na ya ndị Asaba na-eme dibia nọ n'obodo a. For this enu enu ya bụ enu Asaba. Ya the indigenous Felix. Na so that I mali. Then get nọ na 74. Get 74. Ụmụ nwoke nọ n'ebe a. Ụmụ nwoke nọ n'ebe a. Ya. Kazi iwe bụ nọ. Iwe bụ Ele nọ. iwe ele iwe bụ na nkịtị. I'm not wrong. Ọ bịara. Ya ị na-eme dibia. 74 ka ị nọ. Onye be gị? Ọmọ ya na. Bụ onye ana. Yes. But I organize no here there. Okay, agency na ichi na So what you do? Try to give us a list. Okay. Like you put iwe bụ na nkịtị. Unu tie aka unu ya aka. Ka we get the whole list na that 74 90 Monday. So all this thing start 90 Monday with the president I know exactly. So I all the whole units 90 Monday. 90 happy the nation. Nigeria bi biko asị ka ekele unu ndị dibịa nwaanyị ndị ogbe biko ekele m etu o si pụta wee bịa tụrụ n'ife our chairman, our one of our grand people for ọgwụ anyị unu anụ gị ife anyị discuss today. Biko atụ m onye ọbụla lue ka o were wee rụba ọrụ so that na agụụ agụụ obodo ga-adị very happy with us, ka anyị wee nwee aṅụrị obi ju m afọ ezu na gị na afọ na ndị akpa na-anabata gị anyị n'obodo ahụ aja achụ anyị achụ ọ ndị eze nwaanyị bụ a na-achụ na ndị na-eme ajọ ife ọha ka a na-achụ. So biko m ga-achọ ka onye ọbụla bido meme ife ọ bụla ị na-esi ọgwụ isigbo ọgwụ ya ka ị gaba n'ihu ee na ekene m onye ọbụla ọ ga-adịrụ unu na mma ee na asụ n'ụzọ mmiri eji echi echi ụzọ afọ eji echi n'ụzọ anyị ma echi kweta akwụsị akwụsị ife unu na-eme ma akwụsị aṅụrị ka anyị ga na-enwe ọganihu ka anyị ga-enwe anyị matachi ya azụ okwe niile tata na-aga ka onye ọbụla afọ ibe ya n'anya ee obodo anyị bịa anyị ga-akpata ego anyị ga-amụ ụmụ anyị tụtụ mmanya mmanya azụba anyị ife maka anyị ga-apụta mana nke anyị na-achọ ọ bụ nke na anyị ma afụ uke ee onye sị na ọ ga-ebute uke n'ife anyị na-emewe ọfụna na ahụ ga-edide ya maka nwatakịrị nwere ọnya tinyere ikpu nne na-amụ na akọ ga-amata so onye ọbụla chiri iyi n'ebe anyị ọsịna anyị magide ọfụna na ga-edide ya so na ekele m na ọ ga-adịrị unu mma ee ekele ndị ahụ abịakwa bewe ee ife dị ma ga-emere nwe mekwara anyị n'onwe anyị. Let's get my hand. That's happy. Biko by the board chairman and the human rights Asaba. Anybody with practitioner in Asaba, in well sense, nobody should go to board without the instruction of the local government. Can you imagine them again? That's why we get into that body to ensure we go license. If they get by government, I don't have this form. Your license, you want to get revoke your license. I get revoke you. I'm required to revoke your license. So be going over that in when hotel license, you have to the chairman or the secretary, the leaders, they actually buy license, they will give you form, then you do what? You feel like I'm a a member of course, EJ board, board by government, they will give, but the association will not agree with you. So everybody must obtain his license. And today, I know operation show your license. Everybody must obtain the license. Even if you operate in a Delta State. So thank you. Auntie MP. NTMP. Biko nụ, o nwere other things anyị na-elofusi. The first issue bụ na m ga-akpọlite Dr. Ogudibu. Ọgwa this August House, Ifeanyi maka okwu ọfọ. 90P the nation. Daalụnụ. Biko, anyị kwuru okwu ọfọ a. Ife anyị kọtụrụ na okwu ọfọ a bụ na ọfọ a na anyị ga-emebido ọfọ. Ee, maka na chi dị n'iche n'iche. Ọfọ anyị nwekọta ọnụ ife na-ebusiri ọfọ nwe ndị bewa na-asụ anyị, and ọfọ a na-achọ ka anyị mebie ya, ka e were je na mmiri, ka atọ na mmiri kwụsị ya atụrụ, ka anyị sọ na ekpofugo anyị ife niile ekwu n'ọfọ a na-emebighị ya, maka most of the members emejugo iwu dị ọfọ, and ọ ga-ebute ọnwụ, bute iyi n'ife anyị na-eme. Ee, maka mmadụ so mmadụ imi n'azụ, mmadụ mgba ama mmadụ n'azụ aha ji fọgọ bụ so na anyị ga-emebi ụdị ọfọ. Ọ bụzie na nwere ndụ anyị chọ ka anyị gbaa ndụ afọ agwa anyị anyị so ya gbaa ndụ, anyị gbaa ndụ n'obodo mmadụ ka anyị nọ. Ee, so na ya kasị ka anyị chetara unu. Ogbo achọrọ m inye opportunity a wee gwa unu last meeting anyị bịara na kebụl abi anyị lọbụ executive. Biko, onye ma nnadị gbara agree nwaanyị anyị ji mere abụrụ bụ ka anyị nke mara onwe anyị ịmasị n'igwe executive ife na-akpọ na haba anyị abụghị onye ebe ị na-apụta ịnọrọ ndị mụ nọ. So ịma na president any position ị ga-ebi secretary, inye ya passport, nye ya address, nye address ebe ibi, then the unit chairman automatic executive ka ọ bụ. Then ọ ga-eweta mmadụ na power line ma okwe ma ndị a wee ọ ndị a bụ ndị ga-afọ m executive wọ. So oge meeting ọbụla nọ nwa na LGA o burukwa jee richi unu n'ebe ụlọ nọ, anyị nwere ekwu ọzọ n'ebe a, ndị ọzọ na-ekwu ọzọ n'ebe. So ife ndị achọ mkpu unu feel agree, achọ ka ọ bụrụ one line up, ka ọ bụ meeting nne bụ ofu onwe account anyị kata ego dị na abara dị account ọ dị ọka nke mbụ anyị onwe ego edu n'ụkọ ọgaranya ọchukwu na-eme eze. Daalụ nụ. Ogbu ekele kele mmadụ na kele ife niile na-arụ n'anya. Like more, I'm one of the Sabbatarian for 44 years. Sabbatarian 44 years na anọ na omesizi ọbụcha na omenala amawasịa. So now, always some of our people, I'm an Orthodox. Orthodox believe in tradition. Orthodox is tradition. We don't forbid kola, we don't forbid nzu. Omenala ka anyị. So, biko, ife m na-ayọ now, because ebido m line ya, o wee bidozie mmasị m na achọghọ m embarrassment. Achọ ka m bịa gbaa akwụkwọ n'ebe, because most of us bụ ndịkwa na-eje ndị Sabbath na-eje mmiri. Abịa m na-ajụ si ndị a na-eje mmiri na-ekwukwa maka dibịa, so anyị nwere zaik, anyị nwere Orthodox, kedu ife anyị emezi ndị a bụ ndị na-eje mmiri wabụ dibịa abịa osu ya masị? Asa ị na-eje mmiri ihe abụọ awa license ya ka eme traditional eme license ya. Yeah, how would this people go? Oh, yeah, I'm with task force. Anyị nweta asọ tatọ jidezi ịgba ị na-eje Sabbath, ị ga-eje board ịgba license. Ndị Igbo na-agba license na board. Ndị na-ele ndị elele gbogbo na-agba license. Biko nụ, achọrọ m ịjụ this ajụjụ. Biko, kazi ndị dibịa nwoke bụ ndị Asaba nọ n'ebe a, biko stand up for identification. Ndị Asaba nọ n'ebe a. Apart from myself and Felix. Ọbụ nwanyị. Nwanyị nwoke. Mba nwoke. Ya na iwu ka anyị kpọrọ. Three of them. Ah, three of them. One or six. Don't worry. Biko, ụmụ nwanyị ndị Asaba nọ n'ebe, ụmụ Nwaanyị ndị Asaba. Ị nwere ọrụ. Ndị Asaba, ọ bụrụ ndị na-anụ ahụ, ndị Asaba. Ọ bụ nwaanyị. Agwa nwunye ọ. Ụmụada, ụmụada Asaba. Ya eso. So biko, unu ga-edepụta afa unu. Anyị si depụtara ụmụ afa unu. Ọ bụkwa ihe ọ na-anụ anụ o. Ụmụada. Mana asị ndị mmadụ. Madam, na marry they dey marry you. I don't understand, but I was asked to come up. No, indigene. Indigene. Your father is from Asaba. No. Not wife. Biko nụ. Chirikwa. Ee, biko nụ. Unu afụgo ka anyị si wee zaa izu a. And ka anyị si zaa izu a. Ụmụ nwoke na-ebuzi nye 1,000 people. Ka anyị si zaa izu a taa. Ọ gosiri na anyị ka anyị dị mature. Iwu anyị si na nọrọ to this meeting. Anyị achọghị ka anyị were mmanya wee buru ụzọ. Ya ka o ji bụ na anyị wasị ọjị. Asị ka anyị kpaa nkata. Ọ ga-adị ka na nyọ mmanya anyị la egbu anyị. Mmadụ ekwu ya ekwuzie. Then when I this house, biko nụ, onye ọbụla ya ada naanị, anyị nwe drinks in form of refreshment for the house. So ndị na-eshi ya the drinks, na-eshi ya accordingly. Ife ị na-ala, ọ ga-ekwukwa ekwe nke ị na-ala wenye ya. Biko nụ, ife anyị dị after bụ the bottles. Ọ bụrụ disposable one, ọsọsọ ife anyị na ebe, you can go with the disposable ones. Anyị agaghị akwụkwọ extra money. Biko nụkwa ife m na-ekwu. Ọ bụrụ na bottles anyị ji gote mmanya na anyị ewechetawere, that means the association ga-akwụ additional money. So biko nụ, mmanya ga-ego onye ọbụla, anyị nwere enough drinks for everybody. So ndị ọga burutezie mmanya bịa ka anyị tụgara mmanya nke a, anyị tụsịgara mmanya. Ihe dị. Anyị gaba n'ihu. Ya sị unu na-eche ka ekwusie ya bụ unu ebido ya bụ. Achọrọ m efe ya. Then what do you now do? Now, Jim, what do you do? What do you do? What do you do now to post the battery? Oh, no, no, never. If I put out the kind of 1 minute, we go to the line. Anyị enweghị mmanya. Ife anyị kwuru ọjị ka anyị na mmanya. Otu anyị wa ga na-aga n'ihu. Ọ bụ atụrụ anyị nọ n'ọnwa atụ anyị nọ. Ife ọma ga-eru anyị aka. Ego ga-eru anyị aka. Ahụike ga-eru anyị aka. Ogologo ndụ. Asị na iwu n'ụkwa na-afọ oke nwee iwu ka anyị ga na-aga nụ. Nke nwaanyị adara anyị nụ, gịnị ife ndị a? Unu enyekwa nsogbu o. Ndị Sabbath. Ah. Ụkọ mmiri aja aka n'ogbote, ụkọ egwu ama akụ anyị, ụkọ ahụike ama akụ anyị, ụkọ ọrịa ka anyị sị na ọ ga-akụ anyị. Ihu gamaja elu unyi, ihu anyị amalụ na enyi o. Ife ọbụla anyị tinye aka, ọ ga-agara anyị na ụmụ gara anyị na efe ya. Nna anyị bụ Asaba Asaba bụ Prọfesọ Epiphany Chigbogu Azinge, ọ ga-adị ogologo ndụ ka ọ ga-enwe, ahụike anyị gbakwudokwa ọ ga na-aza anyị na ụtụ na ife na anyị si ka ọ ga-esi n'elu. Focus, focus, focus.